nwanne apụta m n'ụtụ nna m anya apụtazi ọ bụ na aka na-egbu egbu si ya nwanne ka ebe na-emezi ọsị nna na aka niile na-egbu egbu na ụra na-atụ ya mana ya fụrụ ara bụ ka na ahụ niile kpọjisi ya nsị ọ gịnị mere ọsọ m afụrụ oge ya na-apụ nya na a jebere ekpere ebe a jere ekpere asị ya gote okpiri 7 gote okpiri 7 wee jee ebe a asị ya na ihe niile na-eme ya ga-akwụsị taa wee si achọba okpiri n'ala ihe niile nna ndị na-ele okpiri gbara aka ya ahụ ihe niile jere ụka pịakọtara okpiri pịakọta okpiri gbakọta okpiri natazie ndị nke mise bido gbaba aka ya maka na onye ọbụla ji egotezi ọgwụ mgbu na ụtụ a ụgwọ arụ mgbu na ụtụ a ndị na-ejekwa ụka mara ka ị na-eje ụka rụkwa na nke okpiri m wee ejewaga m nne kere ka mmadụ ga-esi wee jee ụlọ ụka sị je gote okpiri 7 na agha apịagbu ndị iro igoro okpiri jebe onye meziri ibie na nke nwa chọrọ ịpịagbu onye iro ka tụgharịziri ahụ egbubeghị mgbu onye iro ga-agabara onwe ya ahịa gụnwa na ọ na ya rara ụra nna ahụ ihe ọ pụtara bụ na onye iro ji ka jisi ike nna na-eleke vidio na-elenu vidio a ka ụnụ nwata ihe na-akọwa na n'ihe ahụ ike agwụgo ị na-eje ekwe nke ị na-eje a na-eburuzikwa batrị mmadụ ọkwa o nwere udo ka ị ga-eje kịta eburu batrị gị tụtụba komkom a na-ebuzikwa batrị n'ụlọ ụka ị na-ejekwa nke ị na-eje uche ga-adị ya ndị ekpere gafekwara nke a na-ekpere Jehova nna ha natabakwa ha makwa m ife m ga-ekwuru ya ọkwa maka mmadụ tụtụ komkom n'obodo a